kama uwabu akaseleba Okwu Chukwu kama ọmaja done ụwa amelele ọnwụrụ gọzulika nwanne m amalọgọ bịa lụọ eme Okwu Chukwu kama o nwere isi o nwere Okwu Chukwu kama dị n'udu na-enegbu anya anwụrụ ezulike kama dị ndụ je na-ene ndụ n'anya alaikirọ nye Chukwu kama onye ụbịam bụzi vọgego na maketi oje na-emi ya anya n'anya Chukwu kama wee nwere isi o nwere anyị na-eme obodo anyị maka ị na-egbu egbu ụwa bụ anwụrụ ezulike ndọbụ na nọ n'ụwa nwa nwere ive va na ala eji malụ va na bebe Okwu Chukwu kama ive ji malụ obodo alọ n'ọbụ obodo alọ na-ele abada n'ahịa ụwa bụ ahụhụ bizinesi malụ Nnewi Okwu Chukwu kama kọntrakịtọ malụ Enugu Ukwu Okwu Chukwu kama ụwa bụ ahụhụ Okwu Chukwu kama ya wewewe ọkanga kainara obodo anyị ọ bụ ndị mgboro na mkpụ na-etene mmanya Okwu Chukwu kama uwe nwere ihe ọ bụ kainara obodo anyị ụzụ ka ndị ọka na kpụbere eji wee malụ ọka n'anya Okwu Chukwu kama ọkarịbaka anaba ezulike kọnkwa Asah na-abụ kọnkwa na m ebele n'uwe ihe Okwu Chukwu kama ojerimeji wanaba ezulike ndị ebe n'ebe na-akọta ji eje na-avụ ji anya n'ahịa kainara obodo anyị omenigbo ụwa anwụrụ ezulike ụwa anwụrụ ezulike ka ijebe aja osisi ka Enugwu agịdị n'azụ na bebe eje na-ahụ ya anya n'ahịa ezike ike ndị ọbụla nọ n'ụwa nwa welireba na leji malịba na bebe amala kainara na-adị mma kama dị ndụ jee na-ene ndụ n'anya n'ala ikiri nye onye ụda mfụzikwa ogogo na maketi oje na-eme ya anya n'ahịa Okwu Chukwu ka mma wee nwere ihe ọ bụ Okwu Chukwu ka mma ka ijebe ezulike ọ bụ ndị ọgbarụ na-egbu azụ anyị na-eli na mmiri eluigwe anaba ezulike wee nwere ibe ọbụ ọnwụrụ dadị ndị ogoja na-akọ na-akpọ n'ụwa maka na-abụ abụ anya n'ahịa anara na-adị mma ndị ọbụla nọ n'ụwa nwa weliveba na leji malịba na bebe amalị Chukwu dị mma yo ọkaga olu na-ele ụwa Okwu Chukwu ka mma ụwa bụ abụbụ Amerika ka anyị na-eje ezulike na-eje obodo ịkọm ka ịbụ n'ụbụla ntene n'anya na-eje obodo ịkọ ka ịbụ planten ibe na-eme ya n'ahịa Okwu Chukwu ka mma ụwa bụ abụbụ ụwa Okwu Chukwu ka mma itinye egwu na rekọdụ mmali nnọọ ya Okwu Chukwu ka mma moto transpọtụ mmali ndị agụ ukwu dị mma ụwa bụ abụbụ uwe nwere ihe ọgwụ ka anaghị ezulike ndị oge niile na-eme dibịa na bebe ejeje na-abụghị anya n'ahịa ebe dị mma ụwa bụ abụbụ
ụwa mee egwu okwu Chukwu ka mma yo ụwa Chukwu ka mma elegelede omenga ka ijeje ezulike omenga ụwa okwu Chukwu ka mma ụwa gbara ụwa karịa Michael nwanọchi daba ngwa ngwa na-alụ elebodogbo ọgana Chukwu ọ bụ ndị uru alụmala akwụkwọ n'ụwa nwa na-abụba anya n'akwụkwọ ọ dị mma ụwa gbara okwu Chukwu ka mma akpịrịba n'ụwa nwa akpịrịba na-elezi okporoko na-abịa okwu Chukwu ka ndị mma ọbụla nọ n'ụwa nwere ibe na-alụ eji mmalụ ga amalị Chukwu ka mma ụwa gbara okwu Chukwu ka eji obodo ngwa n'ụwa maka ibe a na-eghekarị na-abịa ebe okwu Chukwu ka mma ụwa gbara okwu Chukwu ka ọ nọ ọnọdụ ka Ọnịcha niile na-alụ ụlọ ya na bebe n'ugwu ka mma ụwa gbara wee were okwu Chukwu ka mma dịrị niile na-alụ injinia na-abụ n'ụba anya n'anya okwu Chukwu dị mma ọ bụ ndị n'obi na-ele fansi trade eje na-abụ ya anya na-abịa ebe n'ụka ndị ise na n'ibo na-ele obodo simenti na-abịa n'ụlọ okwu Chukwu ka mma ndị yoruba niile na ọba nwere gboro na-abịa n'ugwu dị mma ndị yoruba niile nwere gboro nwere koko okwu Chukwu dị mma yoruba na-ele gboro na akụkụ abịa abịa anya na-abịa Chukwu dị mma wee were anabana dị mma Michael nwanekwe daba ngwa alụ emego odogbo ọgana ndị awụsa bibe na be ibe a na-elevi n'ụwa ndị awụsa na-elevi na-ewu eje na-abịa anya na-abịa wee were amụma na dị mma Abakaliki na-akọ ji na rice eje na-abịa anya na-abịa ebe n'ụwa ahụrụ ezulike kama dị ndụ jee na-enye ndụ n'anya na-ala jiri anya ọ bụ na mmadụ abụ ibo ya ego na uwe oje na-enye ya anya na-abịa sebụnụ ewe Michael nwanne kwedara uwe nwere ego ọ bụ ma ncha ọ bụ na nwata nwaanyị na-eme mma na-adịghị enye ebe ihe enwe ibe n'ụwa ma okorobịa nwoke nọ n'ọkụ olile ma ọ bụ na nwata nwaanyị akpa aghara na-adịghị enye ifuwe ebe ndị ebula ego okeri pọsi izizi wee naba ebe n'ọba di ya nwaanyị tatalịrị nyabụ ibe ọgana Okonkwo Asah na-akọ Okonkwo na-anamụ ka nnarazi ya n'ọchị mmanya n'ụwa sebụna uwe nwere ibe ọbụla na anaba esika ike egwu